ụwa mụ na m agọzie gị, agọzie m gị maka ngọzi ọma nke i nyere mụ na mụ bụkwanụ nwa bịara ije. Ọnụ ụmụ ejuola n'akụkọ, anya mụ ahụjuola ihe ọnụ m agaghị ekwuchanwu, ntị m anụchala ihe na-eti ntị, mana ana m aga maka na abụ m nwa bịara ije ụwa m. Ụzọ dị anya, ụzọ eteka, mana ijiri otogwu na-abọ chọọ m mma. Ụwa mụ na na-ekele gị, Ojiọfọ ka iro, Ojiọfọ ka egbe, Ojiọfọ ka nsị, Ojiọfọ anaghị atọ n'ije, Ojiọfọ ka nsị adịghị ire, ọ bụkwanụ ọfọ ka ibe ji awa ala ibe. Ọfọ bụ ike, ọfọ bụ ire, Ojiọfọ na-abọ. Akụkọ juru m obi, ihe m chọrọ ikwu ka dị anya, ekele m chọrọ ikele na mama gị ka m ga-esi bido mụ ya. Akụkọ m chọrọ ịkọ ka juru m obi, amaghị m ka m ga-esi bido. Ihe m chọrọ ikwu ka ejuru m isi, ka m ga-esi bido. Mana mara m na ndị Igbo siri na otekwu anaghị akwụcha ihe ọ hụrụ n'elu. Achọrọ m ikwu ya, mana nkwu ọnụ ya o nwere ike ịgbagba ọtụtụ obi. Nkwu ọnụ ya ọtụtụ nwere ike ịnọ n'anya mmiri. Nkwu ọnụ ya ụwa ga-edere dị. Akụkọ juru m obi, abụ m nwa bịara ije. Ihe m chọrọ ikwu ka dị anya, ụzọ eteka, ụzọ dị anya, mana aga m agbado ya ụkwụ. Ụbọchị nta ka anyị chụọ n'Owere mgbada, maka na Owere nchi akarịala. Odego na-abọ dike m digerere, ọbụwa osimiri obiọma, otogwu dị ọgọ. Ana m ekele